am. I'm no ye me. I'm no ye me. Listen and listen carefully. I'm no ye me. And me. Ngwagente. Also kwa gine juka. Also kwa gine me back to your root. Also kwa gine me omenananke. Also gine me. Everybody to listen. My evangelist Bukobi, my Reverend Father Ejike Mbaka, my Bube Monso, my Jeremiah Omotofefe, my Ndogaranya, my big man, my Jobizaza Mobikubana, my E-money, my flavor, onye so again Wuruna, one say nondo. Listen, Makama no ye me, and it has finally happened. Oh, nature he gente, happier, gente, Hotabanti go fuma, Kangwa Kwagi. But nobody listening. I want Mono na Igbo by Nive ye mekwe. I talk am, neither a man and Igbo by again to listen and listen carefully. What happened to go? All the one in about Christmas and the Igbo family gi, more way boy, Igbo ndo the call the gi, when about no Christmas / New Year. Gent of Fuma. Edges Pensina J. Moje by Christmas 2024 / New Year. I was pay Christmas and New Year and I make up. Let me go home. Can you go see the village that I'm from city? Where go Nukumoto gi park ya na Lagos park ya side ibi na takwa wole kwa kwa mwiji baby na keke jahare. My brother, time agakwa na this Christmas I was going bana sin na mbatara kanje kene mmobiala. Mmachi senne kan bujere ha rice kan kebe ego. Why para wegu ugwu akwairi ejekobe jigi test nsi agworo ho ohuru ejizikwe ye moji I no gree January ba na kpum mande ja we mecha maka ibi jetere na nsi tatara eje na ekwu ehwara ase e na ekuzi ni ibe na maka agbo Igbo ase my brother okwu onye zoro ndu onye chekwatakwala ndu ya ka oji kita awuzikwe mgbe ana ase gi hafu maka echi na echere onwe my brother okwu onye dị ndu hu echi ka eji ama na echi a na echere onwe so many people anazikwe ha hu echi Kita house go on isi echere people ka ha si echere gede kwa kiafo inakpa anatakwa n'udo awuzigwe mgbe ọ na-awa anata hapụ isi ụmụ gị anaghị ejegharị kerekwe gwuru egwuru ahụ ese ma agwụ na onwe ihe merenu before na achụba m ekwuma difference of alcohol una afugo no nsi nwana anyị nwoke Maasi nyụrụ n'ọnụ una afugo nsi our brother Maasi nyụrụ n'ọnụ Inecha and Igbo benna ganya umunegi when they bigo Lagos for 10 years umaka batabero east and when they bigo Abuja for 20 years umazo batabero east when they bigo for Ugwausa for 20 years umaka batabero Igbo hanwa ka sika abata end of this year Maasi mepe onu gwa ha onye abatakwana na akpanshi na village village Mathias Ezeaku a treat to go more than 60 people. Mathias Ezeaku a treat to go more than 6,000 people. And when we do Jerono after proper evaluation, after proper diagnosis, I had fear pneumonia or born at the sickness by a new case to study in medicine. Many GT one them mother na Jesus ada agwo ya no nwe homo na agwo ndị nna na ya agwa ha na chukwu na agwo ya fa agwa ha na alụnsị na agwo ya mgbe gboo bụ onye isi ofia ya bara asị ya jee na ezunu no ndị dị otu na ha na agwo edo otu a onye gbaje ọkpa na asị ya jee ihe dịka na ifite dunu onye gbaje ọkpa asị jee na nke ndị ekwo ọba na ha na agba ọkpa na benna m onye gbaje ọkpa na benna m asị jebe na ama ezemugo na ofe na agba ọkpa na ịpụta ị na-akọta obi ụmụnne gị chọrọ ịbata once in a while na bennafa fọdụ chọrọ ịnata new year fọdụ chọrọ ịnata just end of this year ka fa nwee rest une were ọnụ na-akọta anyị Igbo dịkwa n'ọcha Mathias Ezeaku people's problem mmadụ ga-enwe heart failure na-eme ma onye ọcha enu ọkpa azaba aza o je na-eti ihe white na enu ọkpa na anyị ihe na enu ọkpa in the name of nọzọta poison ife enyi nọ na-akọ ihe ụmụnne anyị nọrọ ọkpa ha zaba aza onye ahụ eje na anyị ihe white na enu ọkpa in the name of noje village nọzọta poison wana ihe na-eme ya heart failure o nwere ọ bụ na heart problem ka na-ebido ọfụlụ ọ rapụ mkpụrụ obi ebe ihe na-eme ya je na-eti ihe na enu ọkpa mana ihe mere ọkpa ya ji azara aza maka na ọbara da pump mkpụrụ obi ya da pump zọ ọbara ọfụma so the blood that they circulate is ọfụma ọkpa zaba aza ụfọdụ n'ime ha bụ ndị na-enwe kidney disease ka na-develop ọfụlụ ọkpa ha zaba aza
Now, instead of go proper medical checkup, make kidney function test, we just the nephrologist, then after my kidney. Ke malifa ga make I weapon the disease. When they this type of language, ne do fear. Also, ojewaba na about poison. Before you know it, ma concussion na higher 1 year, o megini obo the kidney. Una kotos na Igbo. E ma na nkwado ka na kwado olu. And the game Maasi one no kita. Nna ga akpanu be ho mmadụ nshi. E ma ha akpa nshi. E nwe hoye na Igbo ma akpa nshi. The poison of na name exist na Igbo na mmadụ nwere ike were ihe dịka sniper or ihe battery, any acidic something tiere gị na mmiri ma nni. And the nwe oyos will bleed immediately. Onwe onye nwere any spirit o je send the poison. Ma onwe ihe ya be wosa na izo oya ọkpa gaza baza. Ọ dịghọ. Like us na emumu na anyị. Ihe ka aha na ọkpa. Nje nwere ike baa die. Ọfọm like us. Ọ na-eme ma ndị ọcha. Maasi mepe ọnụ jide ho Igbo land. Ndị Igbo wolonu cotton na anyị, cotton our generation, cotton ma mbara be nna gị, cotton ma mbara be nna m maka onye ọzọ. Pa onye abatakwara na Igbo na akpanshi. Maasi ọdụwa ga ege were gị nwanye example. Otu amakwu ga-ama. Ọ ga-akpọ ndị police ka ha mee gị invite. Ka ị bịa kọwaa ya ndị a na-akpanshi, ka ị gosi anyị ndị ahụ na-akpanshi, iweta evidence ndị a na-akpanshi. Here na amunu na-eje ma ndị ụka, ma ndị ekwukọta m bịa prove I'm wrong with evidence. Onye na-akpa nshi a were mkpa amụ nshi dedicate go m onye ma akpa nshi gbaa nshi onye ma agwọ ọgwụ gwa m ihe ọgwụ a ga-eme na alụ m onye ma akpọ Jizọs kpọọ Jizọs ka ị mara ihe ọ ga-eme m nye m date nye m time ọ dị ka anyị ga-ewere gị nye obere sample ka ijega na police station kọwaa onye ahụ na-akpa nshi na isi ọfịa onye ahụ ma na-akpa nshi ije mebiere afa be nna gị the whole world na beautify afa befa the whole world na beautify afa be ha America na beautify afa be ha England na beautify afa be ha Russia na anụ ọgụ kịta in order to defend their city. Israel na anụ ọgụ to defend their city. Ihe ije na condemn bụ ba anyị nọ. This nonsense ga-akwụsị n'ala Igbo and ọ ya nwa ka anyị na fight for. Onye ahụ na-achọrọ ịnata anụ ime travel so si nkwudobe na ịbụ ndị omenala bụ ụzọ sokwa anyị dị Christmas that 25th December. Don't kill fowl, don't celebrate anything. Christianity of fraud. And they give evidence. With evidence. Jesus of fraud. And Jesus na agwọ ya no na-enye ego ihe na-abịa ndị ọcha meke na mgbe na-eche ka ọgwọ ọgọ ya fana alụlụ CT scan a na-ere 500 million. Na Jesus na-eme onye kpuru isi ọfụba ụzọ. Ị na-ekpe ekpere ka onye kpuru isi fụ ụzọ. Ha na-alụlụ medicated glass. Were create ọlụ befa. Isusu chekwa akpechi ekpere you go and patronize them. Fa gwa gị na Jesus mere onye ngwụrụ ọga bụ ije. Ị na-ezuzu na-ekpe ekpere ka onye ngwụrụ ọga ije. Fa na-emepe factory na-alụlụ gị wheelchair. Isusu chepechi ekpere ifu ihe na kọrọ bụ you still go and patronize them. Fa gwa gị na Jesus na-enye gị izuzuru na-eje mountain na-ekpe ekpere chefu onye nwere factory na be nna gị. Fa were your poverty, you are very well your stupidity. Mepe factory ebe na-alụ ihe dị iche iche ma phone ije ekiri m kịta. Were ya nye onwe fọlụ. Now they use that name of Jesus to deprive you this common sense as a means of surviving on this earth. Enwere obodo na survive through spiritual. Dubai bụ Muslim country. America bụ Christian country. They all survive through one means. Practicality. Industries. Good governance. Security. Paying their citizens. You know? Saudi Arabia bụ Muslim country. London bụ Christian country. The same pattern. We problem na Saudi Arabia be here we problem na London. Building of infrastructures. Creating jobs for the youth. In Europe today, not compulsory. Ni age gị nwetara in Europe age. I'm working in Europe. You don't need prayer in order to get job. Euro 16 years, you be there na part-time job. Part-time job. Iba high institution. Government may your salary increase. Maka na high institution. And now go more. Ina raise you na alu olu inwe right go no. Enye gị years to pay. Inwe right go moto. Enye gị 15 years go moto. Enyi nwoke bi Europe na agwa m na ha ye go phone. Enye ha 1 year or 6 months to pay. Phone nkịta mụ na gị na use. Fachi go phone enye ha 6 months or 1 year to pay. If any na to reduce burden. Man ụfọdụ na Africa na enwere such opportunity. Ụfọdụ ga use iPhone ha jezu oshi. Because they don't have that opportunity.
He split the money why for 1 year. You know solution to this crime. Oh yeah, bizo no mado oshi iPhone ajuwa nige why? Why nije hogori na arụ na akwụ obere obere. For the name I get actually use Samsung. Try use the phone di iche galalo ọnụ. Eji go maka phone gbuo final year students. So gbuo fa ga na of phone. Eji go maka phone gbuo a lot of prominent people. Our future hope we see nye la yaka tomorrow. Ke ai ga na ekwu ka ba ga esi de mona na emebi Maasi. Maasi ke donye mana akpa nshi a nna ga na akpa nshi. Maasi ige nwe ma akpa mmadụ nshi. Ke ai na kọtọrọ bai. Afuni na ndị gbuo tale chọpụtasị ya na bai niile. Ma ya eburu ofu asụsụ. Wala ọjị nya ya na kasị na ọhịa bụ egosi onye bụ onye Igbo. Ebe ọ bụ na ịpụtakwara onye Igbo pụta ịga ọfọ wala ọjị. Ọjị ji bụrụ omenala jikọtara Igbo ọnụ. So glory ndị a kwesịrị ịdị na-eteg na abụ ịdị na-abụghị ọnụ. Ị na-akọta na bai ana ndị gboo. Anyị ga-ebido were unu nyebe example very soon. Not even very soon. Ozugbo anyị ga-ebido were unu na-enye example. Ihe ọ bụla i kwuru na bai bịa proof onye. Onye iche n'uche dị ya n'ime ọnọkọta ọkọ ka onye enweghị chatọ. Kedu na-eme ndị isi ojii? Una na-abụbụ na ọnụ. Ka ihe mepụta nwere Maasi. Ka ihe ndị nna nna anyị, ihe ọma ndị nna nna anyị mere. Iji wee sị ndị mmadụ abata n'ụlọ na na-akpa nshi. Onye mara kwa asọ sụọ n'ikwe. Onye amara asụ ya sụọ n'ọkpịa. Mana ụmụ Igbo kunienu. Ichi imelu ngo travel, mee travel. Chi ije meeting ma many things me man eme na January je nwe onye dowere anything na village. Enweghị any poison ọ ga-abịa ịzụ ọkpa ga-azaba aza. But so na ọkpa gị na-aza aza ga for proper diagnosis ga gwa gị na-eme gị. Kunienu ndị Igbo. Kunienu. Thank you guys for watching this video. Do well to subscribe on this channel, share this video, like, comment, drop your thought in the comment section. Tell me what you think about this video. Drop it on the comment section. Like this video please, it's very important. Please like this video so YouTube will recommend it for others. Thank you for watching. God bless you.